ya bụ ka ha wasịgoro anyị ihe dị iche iche anyị kwesịrị ime ka agazi afọ wee gaa chịkọtara ha ụmụ ihe ahụ niile dị iche iche ka a na-eme wee gaba agaba. Dịka ka o si na akọwapụta mbụ onye ahụ na-ekwu okwu ndị ometụta mmadụ na-agabigodo ụzọ wee wụọ ọjị wee gosi na anabataghị anyị tupu ewe na-egosi ụmụ omenala dị iche iche. Otu ihe ụmụ ọgbara ọhụrụ bụ ndị nke na ugbu a ga-amata na ha ga-akụsị ntị n'ala nke ọma wee metasịa ka esi eme omenala niile dị iche iche maka otu ebe ọ bụrụ mmadụ niile na-anọ ndụ otu ụdị omenala nke a na-eme n'obodo anyị gbasachalụ eze nri. Anyị bụ ndị otu ọlụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Agile Street 1 Enugwu. Anyị ga-eji dara adara maka ichekwanyere gị mmemme a. Eze nwere ndị abịawa nwanyị mbụ n'anya m ejiri na mba bụ taa ọ larịla ebe a ọ na-ike m nwere atalịa bie ka ọ nọ tiyo ewenye ruo ọba n'ime ka ọlịa nọ na-echi eze bie n'aja nnukwu ka ọlịa nọ na-echi eze ewe mechaa aka n'ọnụ ụtụtụ ya na ya ndị Igbo ọkaji ya wee wee bụ Aguleri anyị ọkpụ ọ bụrụ ma kelee wee chile nye bụ ndị enwela ọgwụ ndị na-emere emere ka ị mere na ọjọọ wọrọ gị ya nọkịa nka onye mere ihe onye ahụ na-eme ọja nwonye ndị ọzọ ejiri ego azụsi ya n'onye ogbenye ochile dịka ọ bụrụ mma Aguleri ume adị ndụ ndị ume ya adị uhu ugbo na oji ọja kpụ n'ụna unu bịa iwe ha nnalụ ebe ọhụrụ ndị ibie chọrọ Aguleri mmadụ chụpụrụ anya ọnwụ na ọya chọrọ ndiri mmadụ chụpụrụ ọnwụ na ọya chọrọ anya ego eji na-azụ ụmụaka oyi anyị toluru ya ebe ọ bụla ndụ nwa mata dị ha ji mee ọ na-agwara ya ọ bụ nwa mezi ka m na ha ji mee mbụ emesa ọ bụ ihe n'ihe ekere bụ na enwere agara n'ihe ọ dịka n'oge bụ afọ awasịgo ọjọọ nke ha ọ bụziri ọkafọ ndị onye ọrịa wee n'ọjị adịghị ji were ọjị ọjị bidoro agha anyị n'azụ ogbe oji were ọjị ọjị na ebe aka ụzọ ọkọ ọkpụ ya na ire nna m nwa mmadụ mere nwa ya meri ya arụ ya anaghị agụta eze nji n'akwụkwọ maka anaghị efechi n'ufe eze kwuru ngozi na ọ bụ nwoke ndị nwaanyị
ọya dúró lu mmadụ Igbo mma moto bụ kwe n'ọjịta na-abụ nwelite ọdịda maka ọrịa ka eji eje nya ka eji ana ya mesigode n'anya na nya emepi a ga na nwa sekọsị ka ihe nwa ndị a nke ojikọ eji-echiji a ga-echiji ọmụmụ títí ogologo títí ego ìwé àríkè ekele nunu ọdún ìwé láti wá ń dọ̀ díkẹ́ tí èdè adẹ́rùkú nìrìsánì ọdún náà hùn ọjọ́ ọ̀tọ́ nílò olóògbé ọ bụ ya bụ igwe nke Ènweleána nke abụọ elekere n'oge ndị ejiri eji ewelu ego were sụgbọ ya bụ emego maka ọkụkọ wụta ji wụtakwa mmanya na otu ebule Ini bu omenala ka na-akpọ akwadozi mmezi. Ugbu a anaghị enupụwa na-aga n'ebe a ga-anọ wee mmanya bụ omenala bụ ebe nke anyị maara dịka Obi ọkpala ime. Enugwu ka anyị ga-afụ ya bụ Eze Nri Ènweleána nke abụọ ka ọ na-afụ esote ha n'azụ. Na bụ ka anyị bụ ndị otu ọrụ Paramount Video bụ ndị nke nọ na nọmba 13 Aja Street 1 Enugwu ka anyị sonyekwa. Anyị elutego na anya bụ Obi ọkpala ime kedekigbo Bụsị na ya bụ Obi ọkpala ime ka ya na-afụ. Aguleri, Obu-Gad.
Aguleri Ganamun. Aguleri Ganamun. Ndia Ganamun. Gatazo ni bene kapata yani. Aha. Abio no bu oba ni me bi we. Oba ni me. We jando. Na wo matia. E janda o chelu no jin. Nyamel maya na no. Nyamele egili kenye egito ti otu oji na abu ogo nji ti na oju nubu ndi biale na ebi iwe ndi eke na mun Aguleri eke na mun Namulara anya kenegi o na Eze Nri abia wo kwe dio na mulora ewa Aguleri ekele mun Aguleri ekele mun ndị ekele mun ndị ekele mun ọkpani na ekele hol eze ndị igba na ọbatara akụ na atọ otu ọnwa na-eti ala ọka Enugwu ọka ọbụlụkwa ndị ekele mụrụ ị na ọjị ahụ dị abalị gị afọ na ọ na-alị mmanya ime ị na ọdị abalị gị igwe na-akpa n'ime ị na ọ na-alị ugo nri itiele ị na ọdị abalị gị ị na-ekele ka ya na-ekele gị ndị a na-ụgwọ bụ ndị isi bịa kwakụrụ abịala izu igo ozi n'obi ọkpa n'ime n'ọkwara nwa nye ka ha bịala m nye nwa bịata ka ha bịa n'udo ka ha bịa tịa ezigbo ihe bịa tịa ndụ bịa tịa ego bịa tịa nwa bịa tịa ka onye nwatakịrị na-echi eze ka onye ike anya nka Aguleri ekele m unu ndị ekele m unu Aguleri ekele m unu ndị ekele m unu ikwuru kwode na mụ na ewere m unu eze ndị igwe Aguleri ọmanya ndị ọgaranya ukwu ndị Ènweleána ndị abịa ndị Ènweleána nye abịala ya na ndị bere bụ ndị bere bụ bịala si n'ọnya ka eze ni ndị na-esi ụwala ka ndị aja echi enyi ọwa bịasị ka aja eme omenala nke ọkpa n'ime nya ka ọ bịara nụ si ka ya melie enyi iji ahụ ọ bịara anọ onwe ha o ji ọjị o weli ego ịtọ na ego akwa n'atọ o ji ebunu bịa si na ebunu ọkpa n'ime o ji ọkụkọ bịa si na ọkụkọ ọkpa n'ime o ji ji bịa si na eji ọkpa n'ime ụwọsị m ka eweli ekele ọkpa n'ime o ji mmanya wee bịa si na mmanya ọkpa n'ime ụwọsị ka eweli eji ekele ndị na ọkpa n'ime ka iweli wee mee na nya abịawa ndị ahụ ndị abịa ka ọ bụrụ ije ọma maazị esi itere esi ka nne eji esi esi itere esi ka nne ya ji esi ịrara ihe Aguleri na agụkwụ dị nne ka agụkwụ dị aje mma nne na ọ dị abala agụkwụ bala Aguleri owozi bụ kene gị ogwu ego iri uli ego bụ ego ojii ogwu ego ise bụ ego ọkụkọ ihe ji ese ka nkacha anya ahụ bụ maka asị na akara ahụ ebunu dị ihe mmanya dị ihe ihe dị n'ime Aguleri ekele m unu ndị ekele m unu Aguleri ekele m unu ndị ekele m unu ndị bịara ije ekele m unu Aguleri si kele unu n'ọja adịla unu mma eji enwunu bịa nwe nna anyị kọrọ anyị ka eji eme ka unu bịara ime n'ọnụ ọnwa bụ isi mbido nne m la Aguleri nna m la Aguleri ahụ
mmiri ndị aba dị buru nwanne aba dị buru n'onye ka anyị nọ ka anyị wee kwuo si na ya ụlọ kwasa na anyị nataalịa n'ọja adịla ụlọ mma na-eze ọ na-echi nwa ọnụnwa n'oji etipuchi etipu ụkwụ ọja akpọrọ ya na ụkwụ ọja akpọrọ ya ee n'ụka Aguleri na Nrikwu mgbe Aguleri mgbe onu Aguleri ekene munu ndị ekene munu iji anyị bịara ihe ọrụ etu esi eme ana m ekele nna anyị ndị Chukwu anyị esigbele ihe a na-eme ihe a kere nna anyị ụba alike Eze Nri Ènweleána nke izi kene taba nsi uden ọ kewa siri ya bịa ọrụ iji ahụ ha bidoro mbụ ka anyị abịa ihe anyị bịa ka anyị yọọ ka mmekwe ka ha si wee mee ka ọ dị mma anyị na-ayụ ya nke anyị emechechere ya nabata ya anyị emechekwa anyị nwe ụmụasị na-awụ arụ n'akwụkwọ n'ahụ ha machala adịgwara mmadụ Aguleri na ndị ekene munu Aguleri na ndị ekene munu tene kwezi unu ọmụmụ bịara m wetara iri ka nke ọrọ ọjị onye nna atụgburu na atụgbu onye nne etụgburu na atụgbu eze nwe ndị etiri etiri echi eji abịaba n'ọnwa maka ibe anyị na ibe enwe bụ bobom ka anyị na ibe enwe ibe obula obu izizi ya ka anyị na ibe enwe ya bụ obue ka anyị na ibe enwe tupu na okwu etinyela Aguleri ike na ala etinyela Aguleri ike abịakwasa n'ọnwa adịkpa anya agbagbuo onye mma ije enwe unu bịara ibe enwe abịaghị ya mbụ n'anwa n'anya m abịaghị ya abụ n'anya m ya na obene na-abụrụ anụ na awọ m ya na ije enwe unu bịara ọ bụrụ oji egolu unu ọbọ m ije unu bịara nwa ọnụnwa unu ji ejetie nwa unu ji ejetie ego oyibo eze enwe ị na-eti na mmarọ gị nwa iji echikie nka mmarọ gị na-edu ute gị n'ezi ka nwụbete gị naanị ọja adịdị ndị mmadụ la Aguleri mma ndị na Aguleri bụ aka mbeje n'ike na abụ ka abụba o nwere ya na-anọgbu ibie ezi ihe nke Aguleri na nri bụ ezi ihe na-etiri eti na ezi nkụ na-echi eti naanị ọja adịla Aguleri na nri mma ekene m unu mgbe ọzọ anyanwụ na-agbara nnekwe ọjị ọkpanime nweri nnekwe ọjị aja Enugwu Aguleri nnekwe ọjị oduzu Aguleri nnekwe ọjị ọ bụ ebe ayịyọ ọjị ka eji ayọ ndụ nzu ka eji ayọ ndụ Aguleri were ọjị na-alịa titola Aguleri na nri okwu na ụka tolu ahụ na osomele titolu akemeto nuke motosaịkụlụ titolu anya ogbo nuke bụ ndị ori ayọ nna ayọ ibe ahụ nụnụ bụ ayọ Aguleri na nri aja adị ndụ ka gbu ilo zegbu ilo ọ bụ na ndụ onye ọbụla mee ka anya na-achị ejikwu ibe dịlị adịrị bụ ndị na Aguleri chatọkwa n'ibe ji emebie chatọkwa n'ibe ji emebie n'ọkwa na ọtọrọ onye na onye n'ọkwa na oyibo bịara ọkwa na nta ka onye nri tụbalị si na be anyị nwere anyị niile ebu obu
o wee chụwa nta wee chụ ide nta ununu dị na ewu amụba mmụ wee mụ ide mmụ wee mụọ mmụ ile karịrị nnata wee sị na ije mba jee na ọbụla ije agụgwu na wa agụ dị nnekwu ka aja kwasị ile na-ewu ọnya ka eji ebu na ama na anyị niile ebu n'ọnwa nye onye ọbụla ka uche dị ya onye ọbụla ka uche dị ya onye ọbụla ka uche dị ya ọ bụzi na ya bụ ebe ka esi apụta ya bụ na ya bụ ọkpali ime ka esi zụfụ apụta ebe nke apụta bụ na ụmụmba si n'ebe a mesịa ka eme omenala eke na-aga emekwa n'ebe a ka anyị gosiri wee gakwa n'ebe a ga-amụta ọfọ none ọ bụ nna anyị bụ Demba ọjị bụ nkwan onye mere ọjị na ego ejije aka ya tie nye nzu si ka ewelie wee ka e wee mara iji abịa igbe mmadụ ekele m unu ọhọrọ anyị ọka oluho adịghị ọgaranya ọhọrọ anyị na-ala ọjị ime Aguleri nọ n'ọnwa n'arịa ndị ime ya n'arịa afọ na ebe ichere ji abala gị anyị eme n'ezi ama ụra na-eme n'ọkpa n'ime nke aja na ka anyị bịa ka anyị nọ so anyị mechazie anya ka anyị wee agharịzịa na-ekwuru erute a na-abụ onye elu oyibo ka ha mara ka anyị ga-eje ji mba aka a na-aga na-eje a na-aga na-ala ụla ma a na-anya sị na nke ụlọ karịlewa na oyi abịawa ka eme anya ọ da n'alịwa echi ma nwa n'echi ka ha ga-eje anụ ka ha nawa ka ha melu ụlọ omenala Aguleri nke aja na ka a bịara ka emeghe emewe nke ọkpa n'ime ịmụ na ọdịnala nna anyị wa ka ejebe da agbabụ n'ama ọrụ elu n'ama ọrụ ya bụ nkwana ka esi chiri eze ama ọrụ bụ nkwana isi epụta iweje na nna anyị ọkpanime isi epụta si n'ọkpanime pụta ijere ọkpụ isi ọkpụ pụta ije mmụ Ezeora isi mmụ Ezeora pụta ije mmụ Gama na-ada ududu eze ọnọdịnala nna anyị ka dịwa kedu nke mmanya awa dị ogologo ili a bụ maka ji
ogwe gị ise dị ya ogwe gị ise bụ maka ọkụkọ anyị wetụ ka anyị kwanye ya gị Aguleri akwụọ n'afọ nya ka ekele ya anyị wetụ ka anyị zụta obi omume anyị bụ ụzọ mmadụ obodo bile onye dị nwata nwude nke kwụ jere nye mmiri o ji gakwa aka ya elu ogbe dike ji bụrụ ugo ọbụla ewu mme wo dike ebuolu ugo n'isi o Eze Nri ebuolu ugo n'isi o ajali m egwu na fere dị ọka na ajụjụla onye na-ekwu okwu nnọọ a na-ekwu ka ise na-enwe amụ ekwubego n'ihe okwu unu gwara anyị anụwe onye gbara anyị bụ na ego ọkụkọ ụlọ awa onye gbara anyị si nke ọzọ na mmanya ezuru oke onye gbara anyị a sị ka anyị ọga anyị yọ ka anyị onye yọrọ ndị ahịhịa omeghele na-emeghe onye ndị ahịhịa omeghele emeghe a sị ka anyị gbadị na ayọ ka anyị na-ayọ anyị ejewo nweta mmanya maka gịnị ọnụ ulie ma ọnụ elu ọ dịka jeluwo na ọrụ mmanya anyị fedele unu egwuru m si n'ọbụ ama ụwa anyị ahụ dị iro n'enwe ahụ ka a ji adịja gba ego ama mụ mba dị iro ama mụ mba dị iro ya bụ ama ọbụ ya dị iro ịra na ọwụ ọkwụ iro ọ dị ama na mmadụ akụghị akụ na nna pụrụ iro na amanya ya bụ ọdị ihe kwuru nke m dị iro ahụ kedụ ogene na-ekele gị o ibisaba ada ogene ma bụ kwatu ya onwe aka si enu elile ofuruko awa ni mo ji o ara fún ewé wọn ti tí kò káàkiri ń sìn. kíláà wọ́n yà ó ndị Ènweleána iwuro ndị Ènweleána ka ọ bịara si na eze ka ọ na-echi eze ahụ nọ na-echi ka o chikee ya nka ka ọ dịrị ya mma ka mma arọ bịala ya ka o nwee ego ka ọ dị ndụ ka gbu ilo zegbu ilo ọnụ ụlọ egbunye ma ọnụ igbo egbunye
nsi olu egbunye masị igbo egbunye na-egbunye m bụ damba ka ndị kwuo ndụ na-egbunye ndị dị anụ anyị ga-adị ndị o ihe dị mma ji eme o echenu na eze na-esi ikwu okwu Aguleri kwenu ndị kwenu Aguleri kwenu ndị ka anyị si wee kwu mbụ ọ ife ndị gboo mere ihe nna nna anyị fa mere mbụ ka anyị na-emekwa ichie ude bụ na ekene ihu ewee sị na ọ ife ndị ifikwu anyị m bidoro ndị ifikwu anyị m na Aguleri bụ ofu nna ewee lute n'agụ ukwu ebe ọ na-achụ nta ọ ife akọwala anyị ewee sị na omenala a na-eme mbụ ka anyị na-eme wee na-ayọ Chukwu ichie ukwu ichie nta ife na-emeli n'ive ife na-emeli Aguleri ife ka ọ na-edu anyị ka eze nwa na-echi ka anyị chite ya nka anyị na-akwa na nke mmadụ nọ nke dịla anyị ka anyị na-eme ya na anyị nke anyị anyị na-ayọkwa unu bunye m nnu na arakpọdoro m mmiri ekenekwa m unu dịka ka ọ dị n'oge ugbu ọ bụzi n'anya mbụ ubu ọfọ ka isi wee pụta a natagoro ya bụ Nri Ènweleána nke abụọ ọtọ nri ebe nke nọtụ foto ka kozi wee dịka n'oge ugbu a bụ ebe a na-akpọ ọkpụ ihe nke anyị bịazi n'afọ bụ maka ịbịa nata ngọzi ka dịka ka a natachara ya bụ ọfọ Eze Nri ji achị ọchịchị ya nsefụ anyị ga-afụ ya bụ Eze Nri Ènweleána igwe Nri Ènweleána nke bụ ka ọ na-akpọ nabata ọhaneze dị iche iche wee na-akwụnezili ya ọtọ ọnọdụ chana mmadụ nche wee nọdụbazi ya igwe
Oye, Ndiabiago, oye, Ndiabiago, ihe nna anyị mere ka nna anyị na-eme, ihe nna anyị mere ka nna anyị na-eme, ihe nna anyị mere ka anyị na-eme, ihe nna ndị mere ka anyị na-eme, Ndiabiago, etu esi eme ka anyị ji eme, ha agawezi ochie, agawezi ọhụrụ, ya na ha mezukwa onye. Ọ awọrọ ya n'aka na awọrọ ya n'ọkpa ụra n'ọbịazugoro ịra n'ọbịago n'ugwu ka ọ bịara n'ugwu o nwere ihe agbachirila iru nwoke agbachirila nwaanyị agbachirila iru oke osiri ule kwere ole n'ukwu ihe mere ebe a etu nna anyị si eme egbo onye ka anyị mere ebe a ọ bụrụ n'oge gboo ndị oyibo na-adịrọ ọ bụ ọrịa anụnwa ka esi wee bịa na-awụ ịkpọ na-aga aka ndị ebu ụzọ ọ na-aga wee wata na mma obi izi bụ esite igbe ezuru emeche na igbe ezuru ezi ama wee bata ịkpọ ka esi bịa na-awụ ịkpọ na-aga aka ndị ebu ụzọ ọ na-aga wee wata na mma obi izi bụ esite igbe ezuru emeche na igbe ezuru ezi ama wee bata ịkpọ ka esi ikpe aka esi gadela ma wee lụọ n'ama ọkpụ ebe a bụ ama ọkpụ ebe a bụ obu ya bụ obu jikolu Aguleri na Nri ya bụ obu na etu ahụ a ga-abịa ọ bụ na-abịa ebe a ọ na-akpụta ike nke ewu na-egbu na nna jikọrọ anyị na Nri ọ na-akpụta otisi nna ọkụkọ gbuo na nne jikọrọ anyị na Nri etu a ka esi eme ọ bụrụ etu esi eme emesi enye n'ebe a ahụ edoziele ya wee gaa Obu-Gad etu a ka esi eme na mmụọ Ezeora ute ụlọ gale si na mmụọ Ezeora wee gawadoro ebe nri oyibezunuke wee jiba ya gburugburu bụ etu a na-esite n'oye n'ebe ahụ n'ụlọ nna anyị na Nri gburu ọ na-esite ebe ahụ oyi ahụ n'ụlọ wee site wee wale mkpa wee bịa onye ka abịala iwe enwe Jinaka abịala iwe enwe etu anyị aka kpatara eji wa ịkpọ nwa n'ịkpa awa na awa mbụ ka anyị wale iwe enwe ọ bụla ebe nwụrụ nke a ka esidi wee pụọ eji Obu-Gad nzu bịa ala ọgaranya ma bịa ọgaranya ọkpụ ekele m ite ekele m Aguleri ekele m Nri ekele m Nri ekele m ndị ọkwa anyị bịa bịa n'ite ndị agha ndị bịa bụ n'osikwa na ha na anyị bụ Aguleri isokwu wesara anyị n'ala ọjị oji unu chọrọ bakwa olu ndị bịara buru ile ekele ka ọ bụ anyị ekelekwa enu ọ bụ ekele m ndị ekele m ka anyị rapụ dị owu a na eze marigama eze wee ma nwatakịrị onye tụbụla obu ndị aka n'ebe onye ebu n'ọbịa onye tụbụla obu ndị onye ebu n'ọbịa
Mari kabaya. Akunna. Owa netin. Olowu. Ndiye kana mulu. Aguleri kana mulu. Okwa jalebe. Okwa na ndeba Belije. Wrong ewu wabia. Wrong ewu bia. Ile ewu lu bo. Wrong jalebe. Wrong ki oje bia. Ile oju lu bo. Wrong jalebe. Wrong ki ele maya. Ile maya lu bo. Wrong jalebe. Wrong ki ele goje. Ile goje lu bo. Wrong jalebe. Ego ọkụkọ etinyere ego bụ ego nwa ji eji egbu ihe ahụ na-efe itinye ewe ọwasị ọmụmụ weli ekene unu ọgbụ ekene m unu agụgụ ekene m unu ndị ekene m unu Eze Nri ọzọ mma ije nwụrụ bịali o ibe enwe o unu nọ ibe enwe o bụ obu nna unu o ibe enwe unu nọ onye ka unu siri wee nnaba ibe na unu bụ agụ ukwu nnegwu agwa ụlọ ọ bụ na chi ejiro ma ndụlụ unu nje zukwu na ibe ama nwede zuku na ibe ama nke anyị ọ bụ na chejiro nduru unu jezuku unu ini onye du nri wee nara nri inio zuku unu ini onye mụrụ anyị na unu Aguleri zuku na ini nọ na chisi mana ụlọ aka ahụ chiwe nke ahụ tata ya na arama unu dalio na onye ndị jekojechi ego na-abịara ọnụ site ibe ezunuo bịa ọkpuo bịa Obu-Gad onye ahụ echiri eze onye nke abịala nyo bụ kedu ọbụ ya itilugo iluwo n'obu nna anyị iluwo n'obu nna gị itilugo onye agwara gị n'aka na agwara gị n'ọkpa ihe etike nka ikike nye mmadụ etio onye ọzọ etio ihe etike nka iwu matire na-ekwure mmadụ n'ọnwa onye chiri etio n'oge tabansi na-ekara bịa unu wule otu o si ga ọ garakwanị na ya gara ọdụrọkwanị m ka ọ gara aga tabansi wee bịa wee bido omenala ka esi aga wee na-awa ikpo ọ bụrụ mgbe gboo nwa ajaghị adịghị iwe enwe awali ahụ ya ka egbuo na-aga wee welde dam omenala na-ekporo na ekpo igbo omenala onye egbo nie naanị itilugo Aguleri ekele m unu iwe ọghọrọ ọnwa ndị na-agụ egwu bagụọ egwu aba egwu abachazi egwu egwu eze
Dịka ka o siri wee dịtụ n'oge ugbu a ọ fọdụrụ naanị ihe dịka ọgụ nkeji ka o wetezi aka na elekere asaa nke abalị tata bụ Tuesday abalị 9 ọnwa Febụwarị n'ime afọ bụ 1988 ka ọ dịzi n'oge ugbu a ya bụ chi ejibela nnọọ chetakwa n'ọka bụ na Aguleri ka anyị bụ ndị nri ụfọdụ osiwedị ọsọ n'okwu ugbu a wee na-asị gị na ọ dịzi ka anyị bụ ụmụ ọkụkọ ọ ga-asịzi na anyị agbagokọ n'ọbala ka ike anyị rịa n'ebe a n'ụbọchị tata wee na-asịzi gị gị ma nyeziela anyị echi niile igbo ndị ọma na-ege ntị ndewo na dịka ka osisi wee dịzie n'oge ugbu a ilekọta efu anya na onyonyo gị ga-afụ na tata bụ 10 abalị ya bụkwazialụ ahịa oye tata bụ Wednesday ọnwa Febụwarị n'ime afọ abụọ 1988 ọ bụ ya bụ Obu-Gad kpọmkwem ka ị na-elekere bụ nke dị na ụmụ Ezeora Aguleri dịka kasịpụlụ iwe na-agwa na mbụ nke tata bụ abalị abụọ anyị bụ ndị nri nọ n'ebe a n'ụbọchị tata na ya bụ Obu-Gad bụ ebe anyị bịara maka imegasịfụ ụmụ omenala dị iche iche bụ nke kwesịrị na a ga-emegasị ichi Eze Nri ẹjọ́ mi wọ́n ti wọ́n kọ́ pábúlì kíkà jẹ́ ń ka ọjọ́ kíkà jẹ́ ń ka ìwúrẹ́ kíkà jẹ́ ń ka ogúnrún kẹlùfọ́ ní ẹni bọ́ n'àrú ní kẹlùfọ́ ní bọ́ n'àrú mọ́fà ní àrú ọ̀pùtà ìdí ẹ̀fẹ́ òwe lùkí ẹ̀ tó lùkìlì ẹ̀mọ́ ọ̀rún náà ìwọ́n Mwana bena ndia. Ezo ọkọrịa. Mwana bena ndia. Ahụ nọ n'alụ. Ndị ga anụ ọha n'eji. Eje na mmiri ahụ na-eje. Eje na eje ewe ihe ahụ na-eji. Ihe oriri tupu ọgbọdọ ndị a ụlọ bata m. Esi ọdụ na bụ Obu-Gad bụ akụ ya na mụta ndị Aguleri Ito ọkọta dọkọsi na ndị dị iche iche abụgasị na ebe ọ dịkasị n'ebe a otu ihe pụtara ihe ka anyị na-ebe a bụ udo nke na-afọ maka udo ha nwetara nke na-egosi na ije anyị ga-eto ezi ije
Enya bụ eze nri ka anyị na-ekwumata bụ igwe eze nri Ènweleána nke abụọ na bụ eletrezi. Aka zuru ekene usokwazi wale kusema kuna n'ezie reficha n'ike ezigbo afọ dịka sonatọrọ bụ chief ụba na Aneze fanyete ka kosi wedo na oge ugbu a ha bụ ndị nri ezukọtakwa n'ọzọ wee na-echezi oge ha bụ ndị anyị bịa na be ha bụ ụmụ Ezeora ga-abịazi wee gwa anyị ihe fọdụ gasịrị anyị ga-eme ọ bụrụ na anyị emezu onye bụ omenala bụ nke ji maka ya wee dị n'ebe a n'ụbọchị tata mana ka kosi fa wee dị na n'oge ugbu a ha abịagoli anyị na ha wee takọsị isi ewebanyezie na ime ụlọ dị ime ụlọ n'ime bụ ebe a ga-anọzi ndị dibịa dị iche iche na-ewe gbagasịa afa n'akụkụ nke ha wee gwazi anyị otu a ga-esi wee jee na ya bụ ọtụtụ nzu wee pụọ mmiri wee datara anyị ya bụ udu eze ọ bụzi aka anyị na-ekere ka o si wee dị n'oge ugbu a ma gị chetakwa gị bụ onye na-ege ntị n'ọka bụ n'akọlụ Paramount Video nọmba 13 Aguleri Street 1 Enugwu ka ị na-elekere dịka o si wee dị n'ụbọchị tata. Nye bụ onye na-abụ elekere anya nke bụ nwa mmadụ banyere bụ ebe a nọwe na-agba onye bụ afọ
dịskọbọ abandonata maka ịgba afa nlekọta wee na-agwazi ụmụneti ihe atọ onye nke na-elekọta bụ Chief Emeka Onyeso Limited ya na Prince H.S. Onora Ezeora mana tupu anyị bụ ngwewedebe anya bụ ije nke anyị nọ n'ihe n'ụbọchị tata na ụmụeze Aguleri, anyị ji otu agaraga ehi Igbo ka ị na-ahụ elekere ya na ihe dịka ebule 12. When I have no Kakoso ni konsena habo nyabo mata no onwe bụ onye ga-atụla anya bụ mmiri na-ekwu na ihe a ga-enye bụ ₦7,000. Ya bụ a ga-atụ ya bụ okwu ọnụ. Ha bụ mmadụ n'ọbụ ndị gara maka ịgbata anya bụ afọ bụ ndị ga-achịkọpụta ga-eru ha mmiri ka oge ugbu nwoke ya eji karịkwanụ ọnwa bịa n'ụtụtụ akụchapụ ya siri na ọnwa bịakwụkwa ha ọzọ ehichi wuru
gbalide ewee na-ekwusi kedu onye dị responsible onye nye gbo mụfọrọ ihe na ọnwụ site wetụtecha obi si na asị na anyị so ha bịa ka ha kwakọrọ anyị ego anyị n'ụlọ ka esi eme na ka esi emewu n'ihi na anyị ji ebe n'ebe nwaanyị dere oge ebe na ọha kpalụ ya na ha ga-enebi ya anya ha ga na-enebi ya anya mgbe a dị anyị eme ihe anyị akwakọrọ ha ihe na ọ bụ anyị bịa ka anyị akwakọrọ ihe kwakọrọ ha na ọ ha ya na-enyere anyị aka n'edi ihe anyị ọrụ ịtara nri na mgbe na-agụtara ya ife alụsị ya na-edebe ife alụsị anyị ebere mgbe anyị na-emezi ife ya sị na-ekwu na ihe n'okpere m akpụkwara ya erize na ọ bụrụ anyị bịa nwaanyị akpakwara ihe sị na anyị kpakọrọ ihe na ọ bụrụ ka esi eme ya ọ bụghị na ọ bụ ihe ụtara anyị na-atụ nwaanyị ebe ewee sị na ọnwụ ka anyị wetụta ichiche n'obi mma ma ọ bụrụ nwa na-abịa ka anyị merie n'oge bụ okwu mere nke 7,000 ọma penti ebe ahụ na ego ka nwa ha anụnwa gwakwu onye na-adịsị were 7,000 ngọga na ihe ya akọzi na nke